asịrị jefukwe o asị m udo dịkwara unu n'obodo asị m udo ga-adị ya ka ọ dịba ọ bụrụ na aghụghọ na-anụ n'obodo imegide mmadụ na-anụ n'obodo ha rụrụ ana na nsị na aja na udo ga-adị ya n'obodo asị m udo dịkwara unu asịrị jefukwe o asị m udo dịkwara unu n'obodo asị m udo ga-adị ya ka ọ dịba ọ bụrụ na aghụghọ na-anụ n'obodo imegide mmadụ na-anụ n'obodo arụrụ a na nsị na aja na udo ga-adị ya n'obodo ụmụ Igbo unu chọrọ udo enwere ụzọ udo si abịa ọ ya bụ nsọ ala ndị ndozi ọkwa nke ndị ndozi ọdịnala isikwara na ịnụhụ enwekwara too much pastor na Naịjirịa ha ọ na-ekwu okwu Chukwu ọ ihe Baịbụl ha gwa ha ka ha na-ekwu mba ka ọ dị n'ife ka ọ dị na mmụọ ịchọkwa ịmụta ihe jiri nke na-eme mụta onye ọbụla na-ekwu maka anyị nwa na onwe anyị bikos onwekwaghị onye ga-asị na ya na-eme ọdịnala Igbo makwa ihe ọ na-akọ ọdịnala Igbo bụ ka unu si wee mara ka ụwa si arụ ọrụ ihe kere ụwa energy dị ike kere ụwa ka o si arụ ọrụ ọ ya ka a na-asị gị what is your religion anyị wee sị ya gịnị bụ ọdịnala gị gịnị bụ ọdịnala gị so maka ndị ga-asị ahụ m onye nwanne m hụ onye ọdịnala o gosiri na even data okwu elon gosiri na ịma ihe ị na-akọ gịnị bụ ọdịnala gị yes isi ya na abụ m onye nsọ ala mgbe ahụ ibidogo enwere ihe ịma na ụmụ ibe na-enanya ka ngwa ụnụ mgbe ndị nna nna anyị ha wepụtara ihe a na-akpọ ịgọ mmụọ ịgọ mmụọ bụ ihe a na-akpọ poem ịghọtago poem a na-akpọ ya ọwa abụ ịma na egwu na-aga with wave o nwere emotion n'ime ya ka eji akpọ ya egwu the sentinel na-akpọkwa egwu ka a na-akpọ egwu ndị ụka wee chenjie ya wee si ọwụ na nna na nwa na mmụọ nsọ ị hụrụ na ọwụ datin daman na-eme ọ bụghị ihe ọ na-ekwu n'ọnụ o ihe a bụ ihe anyị na-emebu eme mgbe ndị Igbo mgbe ndị ochie o nwere somebody na-ekwu okwu na-eme amam ihe ọ na-akpọ nwa afọ ọ na-akpọ onwe na-egbu ọja na-ekwu okwu agagharị n'ala Igbo iwe ọchị ihe daga anyị na-ekwu ọ datin ka na ọ ihe ahụ mmọnwụ na-eme mmọnwụ na-aga ihe ahụ mmọnwụ na-eme ọ ya ka ndị ụlọ ụka kọpịrị na-eme n'ụlọ ụka ihe ahụ mmọnwụ na-eme otu ahụ o si ekwu okwu ahụ ọ ya ka fada na-eme mgbe ndị ochie mgbe ọ bụla ị na-eme incantation otu a ka esi eme incantation before ha kọpịrị ya otu a ka esi eme incantation otu a ka esi eme ha kọpịrịzie ya bịa n'ụlọ ụka imezie ya asị dozie ya asị na ịma ihe ị na-akọ mgbe ndị ochie ka esi ekene ekekere ụwa bụ ọwụ ihe a ndị ụka kọpịara today anyị na-ekene otu a ka esi ekwu ya ndị ụka abịazie kọpịrịzie ya anyị na-ekene ndị okpu na ndị egede ndị ụka buru gaa n'ụlọ ụka werezi ọ ihe a na-akpọ mpetere ụmụ ihe a na-akpọ mpetere ụmụ nwaanyị na-eme ewere ihe a na-amanye n'otu a na-ekwu na-ekwu ụdị okwu ha na-ekwube all those things wụcha our culture ha were ya kọpịrị because ha mara that thing bụ emotional power o bụ emotional power isi na-asị gụọ jee ebe dị silent gụọ egwu mmụọ ifu na akpata oyi ga-awụ gị try ya ị ga-enwe akpata oyi gụọ egwu na-erute mmadụ n'ime mmụọ ọ datin ka fada na-eme fada bụ an actor ọ bụ an actor na-represent something that is what o ji ekwu datin ọ na-ekwu n'onu ahụ ọ na-eji ekwu ya ọ ya ka o ji ekwu ditino because okwu ahụ ọ na-ekwu ọ na-eme affect the wave ọ bịazie otu izie that incense ahụ o tiri incense ahụ o tiri wụ na mgbe mmiri baa n'ime ọkụ baa n'ime mmiri the odor ọ na-ewepụta ọ ihe incense and symbolized ihe a bụ ihe anyị na-emebu eme mbụ anyị dị bụ mbụ eme ya mana kịta ị ga-afụzi onye na-agọzi ọjị onye na-agọzi ọjị ọ naghịzi eyi uzu the incantation wee na because incanta na Spanish wụ chant to chant ị na-eme incantation ị na-ekwu okwu incantation a na-ekwu okwu abụrụ ya you must put the tone
ị ga-etinye the tone ahụ eji eme incantation. Ị ga-etinye, ọ bụrụ na itinye ihe the wave anaghị echenji. ịghọtago. So ọwụ na mgbe ụlọ nsọ anyị bido ọrụ n'ala Igbo, anyị ga ihe niile ahụ anyị na-eme, anyị ga-ebupụta egosi ndị be anyị si ha na nwanne before Abraham otu ha si wee kwuo Jesus was, ya wee okwu ndị ụka ka m na-ekwu. ịghọtago. Before anything we did, anyị emeghị ya, anyị emesighị. That's why njikwa gị nwanne, ị na-ekwu maka ọdịnala Igbo, ọwụ na ọ bụghị nsọ ala nwanne, ọ bụkwaghị ya, ọ bụghị ya, because nna nna anyị si ọnwụ nsọ ala ka ọ bụ. Nna nna ya sighị na ọdịnala. Nna nna anyị si ọdịnala bụ ka esi ebi ndụ. Then kedizi otu ahụ isi ebi ndụ, kedu ka isi wee mara, kedu onye na-akụziri gị ka esi ebi ndụ a, kedu ka isi ebi ya, i wee sị na ị na-eme nsọ ala ọnyanwa. ịghọtago. ọnwa iburu onye nsọ ala, nsọ ala akwụkwọ ya na-eme na village o. nsọ ala akwụkwọ somewhere in your village, because it's about mental. Spirit is based on mental, is psycho. Spirit is psych, so o based on mental. ịghọta. So ihe ọ bụla ị na-eme n'ụwa, life ị na-elive based on mental. So ọ bụrụ na ọwụ mental alchemy nwanne, ọ nakwa ha work. Hapụkwa na asị na eje ebe a jee ebe a nwanne, na anya ka ngwa gị, ọ sị na ihe ọjọọ na-eme, na-ege ntị ka m gwa unu ka esi eri unu white. ịghọtago. Tupu anyị na-agagodi n'iru, anyị ga-ekene godi ekekere ụwa, anyị ga-ekene ekekere ụwa, kene ndị ọkpụ na ndị egede. ọkwa ka ndị ụka na-asị n'aha nna na nwa na mmụọ nsọ, ọgwụkwana na-ekwana ekekere ụwa. anyị kene ekekere ụwa, kene ndị ọkpụ na ndị egede. ndị Igbo etie ya ise, ịnara ha mgbe unu na-eti ise, nwaanyị na-asị ise, nwaanyị jem ise, nwaanyị unu ji ekwu ya otu ahụ. unu echefuzie na the same way ji wee kwu ise, otu aha ka onye agha kwuru okwu ọjọọ nkara isi wee kwuye. otu aha unu tu wee kwe ise, otu aha ka onye agha kwuru okwu ọjọọ aha onye gọrọ ọfụ aha ka isi wee kwu dị okwu. ọ bụrụ na ọ pụtara si unu anyị kene ekekere ụwa, kene ndị ọkpụ na ndị egede, onye ọbụla kwuzie ise, mmụọ ebinie. ikwu ha ya mmụọ ebinie. ọnwụ na ikwughị mmụọ anakpa ha anụ ihe na-akọ, because ihe na-eme bụ incantation. Incanta ọ na-adị ka chant, ọ na-adị ka song, but ọ poem. ọ ihe a na-eme n'ụlọ ụka to vibrate the spirit in your body so that a na-esend the message, ọ na-abanye. mana the problem bụ na ha wee kee the spirit, he feed with false information. if for the game eweke up the spirit, a feed false information. ọ bụrụ ya. so anyị nwa na onwe anyị nwanne, kedu ka anyị ga-esi, anyị chọrọ ka anyị Igbo dị mma, kedu ka anyị ga-esi efeed gị with wrong information? jụgodo onwe gị ajụjụ. ebe ọ bụ na anyị nwa chọrọ ka anyị Igbo dị mma, we cannot give you wrong information. so ka anyị na-ekene ekekere ụwa, ndị ụka sị gị n'aha nna, n'aha nna. gịnị bụ n'aha nna? na nwa na mmụọ nsọ. gịnị bụ ndị ọkpụ na ndị egede? gịnị bụ ndị ọkpụ na ndị egede? ndị ọkpụ kwa ya bụ mmụọ nsọ, egede kwa ya bụ nwa. ihe anyị mechagoro eme, ha bịazie ebe a na-akọrọ anyị tu nwanne, ndozi ọdịnala abịago. onye ọbụla bụ onye ndozi ọdịnala ga-enwerịrị ọkwa ọjị. ọkwa ọjị nke ndị ndozi ọdịnala wetara, because there is corruption. life onye ọbụla na-ajụ ebe Chukwu nọ, ọlakịrị Chukwu inside. ana m agwa na ihe all the time. there is a thing, you got to go one thing for sure. ọ bụrụ na once the master is the student is ready, master will appear. ọkwa if ready ha na ready, you everything about life you will know it, because ngụnwa with the spam moving, then keriki ga judge ese ihe ibuze what you are. agwara m unu one day say gị na you can never see your face without mirror. ị gaghị afụ nwa ihu gị na-ejighị ugegbe, ị gaghị afụ nwa ihu gị na-ejighị ugegbe. then ka ihe na-ajụzi mmadụ who is the God? ka ihe na-ajụzi mmadụ ebe you cannot see your face without mirror. you cannot try go there, try ya ma ị ga-afụ nwu face gị na-ejighị ugegbe nwanne, ị gaghị amenwu ya.
So the system that everything nọ inside you nwere ihe ha na-arụ from A to Z, from A to Z. So everything about creation is within every man, every animal, every plant, every even agbụsị. Ndị Igbo bara agbụsị why eji weba ya agbụsị? Ndị Igbo anaghị aba ihe afa nọkata. Ndị Igbo enweghị ike nọkata otu a baa ihe afa without observable truth. No, never. Ndị Igbo na-enye gị direction. Every concept, everything e kwuru n'Igbo is a concept and direction of elevation. Ka esi arụ isi, ka esi arụ ọrụ isi. Ndị Igbo na-akpọ ịgụ ọnụ o bidoro n'ofu ruo n'ite naanị. Ihe a bụ ka esi arị enu, ka esi arị enu, ka esi eme ascend. Iri enu abụghị nọkata ị na-arị. No, every energy in your body is number, all number ka ọ bụ nwanne. Above so below. Ịnọdị naanị ịwụ mmadụ, you are manual, you are anụmanụ with a manual, anụmanụ with a direction. But ọ bụrụ na ị nweghịzi direction nwanne, ịghọkwa anụmanụ. Ọkwa na ị nweghị direction ịghọ anụmanụ, because you cannot ascend and you will descend. Because nekwe ya ebe ahụ, ọ gbara gị ama ahụ, nekwe ya ebe a amadi, nekwe aka na aba ahụ, nekwe aka na aba ahụ. O gosiri gị ofu for animal nature, gosi gị ofu for ascension. O ziri gị ezi nwanne, o gosiri gị ka onye o si n'aka. O tinyere everything na arụ gị, o tinyere ihe niile n'ime arụ gị ka o si gwa gị ka ụwa si arụ ọrụ. Ọ dị ebe ahụ ka ụwa si arụ ọrụ nwanne. Ọ bụrụ na ọ bụghị ya, kedu ihe mmadụ ji anyụ nsị? Ọ bụkwa ị na-anyụ nsị, ị na-anyụ nsị, kedu ihe iji anyụ nsị? Gịnị bụ nsị? Ifo ya. So na onweghị ya ezoro ezo. Ihe mere bụ na once the student is ready, the master will appear. Ị gaa n'ebe stream, mmiri stream na-agba, stream water, ije block ọ the stream ahụ ga-achọzi ụzọ si ebe ọzọ, mana ọ gaghị agbazi ka o si agba mbụ. Ọ na-agazi ngọrịngọ. If you purify your body nwanne, you will see everything you will see. Ị ga-afụ ya. All those information nna gị hapụrụ gị, then you know them. You will be ashamed of yourself. Ndị na-asị ma ndị na-ekwu okwu osu, ma ndị na-ekwu okwu omume, ma ndị na-ekwu okwu agwụ, ma ndị na-ekwu okwu arụsị, ma ndị na-ekwu nka. If you develop understand these things, you become ashamed. So ị na-asị onwe ifuzie ndị na-eme esi. So o nwere mgbe ndị otu a, o nwere mgbe nso ndị ekwu ihe a, e nwere mgbe nso ndị eme ihe a. That is why o ji wee dị mma na onye ọbụla nọ n'ụwa, onye ọbụla nọ n'ụwa ibiri ha nọ nwanne. Ịmakwa na enweghị ihe dị ka mmadụ ibisi n'ụwa ọma ha maka ụwa, mana ịbụ within the world, within the ụwa nwanne. There is amadi hapụ ihe ndị a na-akọ, because the confusion bụ na a na-asị gị na enwere Chukwu nọ n'eluigwe. That is a lie. Amadi onweghị ebe ọnọdụ with you present na-agwọ mmadụ ibe every and ọ na-agwọ ịba, ọ na-agwọ ịba nwanne. Enweghị onye ifuru n'ụwa si na ofe nne esi atọ ha ụtọ, because ọ bụrụ na ị gaa na common man, otu a common man si ekwugheri ka o si dị gị ka nwere ike okwu ụmụazị a na-agwa ụmụazị na skuul, okwu ndị nta akara. Ịghọtago? ị nweghị ike ịgwa nwatakịrị na plane na-eme ejenereti 500,000 ihe nwa ofenie. Ihe ha gwa nwatakịrị, ị ga-asị nwatakịrị na Chukwu kere plane. Ịghọtago? Onye ka ndị a na-eme na every Christmas asị ya na Santa na-abịa. Nwatakịrị igwe na Santa na-abịa. Ya okenye believe na Santa na-abịa. Kedu ihe a ga-eme okenye ahụ? Okenye believe, makwana mmadụ believe na enwere Jizọs na-abịa n'echi. Ị mara ọ dị sentịn nwatakịrị believe na enwere Santa na-abịa na Christmas on the 6th of January wetara ha sweet na chingom. Ị mara ọ dị sentịn bụ ihe ahụ. Ị mara ọ dị sentịn ka ndị be anyị na-eme na agadi nwoke. Ị na-agwa m na ndị China agaghị abịa Afrịka bịa were ihe ha nwere, na ngwa ndị Europe aga. Ị makwana this thing ya this age, onye ọbụla ụbụrụ Afrịka largely ka na-ebelieve na this thing at this age in time. O gosiri na they don't deserve to live, because the nature itself is based on development. One ọ bụrụ na ị naghị apụ ndụ, because millions of sperm move through journey, were only one sperm for the journey. Only one is selective. That means only is selective. Ị bịazie here
iburu ihe apịrị apị n'efe, iburu ihe apịrị apị n'efe nwanne. Nka na-ekwu ịga na ịgụwa na-akpọ m ime ha ọnụ iji eri ede na-akpọ m antikraịst. Kraịst ukwu oyibo ịmakwaghị o, mana ihe nna agwa gị bụ the thing nna gị debere gị ịgbara ọsọ sinsi. Nna asị gị na ihe ị na-agbara ọsọ n'ọkwa ya bụ ndụ gị, ọkwa nke ahụ ị na-ejekwu ejekwu na-achọ igbu gị egbu, ọkwa nke ahụ ị na-ejekwu na-achọ igbu gị egbu. Nna gị godide ntị ọfụma. O nwere onye n'ime ụnụ, gwa onwe gị eziokwu, unu niile na-ebe akwa sị na nwa bekee egbuo unu ọta unu, ọ dị gị ka Chukwu ọ Jizọs ọ God a nwere ike isi ebe ahụ wepụ ndụ nwa bekee wetara gị ọhịa ifili? Jos gwa onwe gị eziokwu, gwa onwe gị eziokwu. Ma ọ bụrụ na dis Jizọs a na-ebugharị na enwere eziokwu dị ya, ichere na nwa bekee ga-enye gị? Ichere? Gwa m answer me. Ichere nwa bekee ga-enye gị? Nwanne, enwere onye akpịrị chugara na ọgbụpụ ordinary fuel petrol ha nwere na be anyị, ịkakwuo na ị chọrọ ka ịkewa the country ha egbuo gị niile. Ordinary fuel ka ị ka na-ekwu because of na enwere fuel na be anyị. Ikwu okwu na ị chọrọ iyi divide n'obodo agwọ gị ịba. Ịgụzi na anyị eje paradise, na paradise ebe enwere nni free fakasa, ihe ọbụla ị chọrọ ịkpọ ọchọ moto abịa, plane abịa, food abịa. So i feel na distance na ọ bụrụ na ọ dị otu a, nwa bekee ọ ga-enye gị gbanwe gị ezi simple as ABCD. Bidogodi from there, then ijuzie what do we do. Ngwazie gị na anyị nwere nsọ ala, usoro eji ama Chukwu, usoro ndọcha bara Chukwu, ndọcha bara Chukwu, ndọcha bara Chineke. Ke ihe a na-akọzikwana ihe ịpụta iwerezie Jizọs wee convert ya to Chukwu. Ma ọ sị na mmeri bụ nne Chukwu, kedu na aghọta m ihe nna na-akọghịrị? Unu ama na enwere mmeri n'ala Igbo, unu ama na enwe ihe a na-akpọ mmeri n'ala Igbo, mmeri na mmeri something. Ịghọta? Unu ama na enwe ihe a na-akpọ mmeri na mmeri. Ịghọta na mmeri something I will eat. Unu ama nwanne ọkwa ifuru eziokwu nọ gị n'ihu, mana ịmaghị eziokwu. That's why eziokwu amara gị, ịmaghị eziokwu. So onwe ha aka na-agwụ all the time nwanne, onweghị onye na-eme gị anything. Judgment is what it is. Everything is about judgment. Ọnwụ na ndị Igbo chọrọ ịpụ ndụ now, ọkịta bụ oge ya. Ugbu a bụ oge echi dị anya, ugbu a bụ oge eji anara mmadụ nke ọma. Nwanne, ọkwa hụrụ ndozi ọdịnala ya, hụrụ nsọ ala anụnwa pa ihe ọbụla gbasara Igbo, ihe ọbụla gbasara emume a na-eme n'Igbo, emume a na-eme n'Igbo esi apụ ndụ. Ọ bụ otu aha ka anyị si parịa, otu mbụ aha ka anyị si burie n'udu, burukwe dosa ebe a. Onye ọbụla chọrọ ibi a righteous life, chọrọ ibi na society with peace, chọrọ ibi na society with happiness, science and technology, hospital, everything. Nwanne, ị ga-ebugodo ụzọ, sụọ ụzọ. Ọ bụ ngụnwa bụ dị ụzọ, ngụwa bụ mma ndu, ọ bụ ngụnwa bụ the manual. Nwerezi onye ọzọ. Nwanne, if your God cannot save you, nobody will save you, because your God is not capable of saving you. That's why your God never save you, because you are the God. O nwere ụlọ Chukwu rụrụ somewhere, ụlọ afọ Chukwu ka ọ rụrụ ụlọ. E nwere ebe ifu Chukwu rụrụ ụlọ, only house Chukwu rụrụ bụ mmadụ. Chukwu nọ ebe niile, bịazie rụzie ụlọ nke ya ọ na-ebi ebe ọ chọrọ ibi. Ọ mmadụ ka ọ rụziri sị yes, ebe a ka m ebi. Ọkwa ndị ụka gwara gị na ọ kechara mmadụ zuo ike. Ọ bịa ka ọ rụrụ ụlọ, Chukwu jos rụsie ụlọ si na nwanne ọ bụrụ na ọ bụghị ya, ịkwa plen ahụ na-aga n'elu. Onye rụrụ ya? Mepegodi phone gị inside your phone, mepe inside your phone. Mepegodi television gị, mepegodi kọmputa gị. Mmadụ rụrụ datin. Mepegodi moto gị, mepe moto gị, injin moto gị, nene ya. Ọ mmadụ rụrụ ya. Adị mma polisi, adị mma kọtụ, ọ mmadụ rụrụ ya. Ihe ịma ego one ka a na-ere ihe ahụ, ego one.
nwanne ịnwụọ ọchịcha ihe ị na-eje na ya na-agụ na eziokwu that is ọkwa ifuru nkwọ ndị Igbo na-asị nkwọ ime ihe mere ndị Igbo ji wee tinye nkwọ n'ebe ahụ etinyere ya because onye nwa ga-ebu gị ana ichekwara ịnwụọ na ịma na ihe ndị bụ na adị aghụghọ too much ndị isi ojii dị aghụghọ ịma na ọ sị o mechaa ihe ọjọọ nwụọ anyị ga-anwụọ nke ahụ aga nwanne nkwọ na-eche gị ọkwa nwanne jee na onye nwụrụ anwụ na ife evaporation ife onye nwụrụ anwụ go and look ọ na-eme evaporate because ọ ga-adịrị anyị adịrị anyị i were microscope nye oyi ị ga-afụ the evaporation ka ọ na-eme mmiri ma naanị na anwụcha na-encha ya n'elu na ya anyị ga-afụ na ọ na-eme evaporate kedu ebe evaporator na-ege nwanne n'anya a na-asị unu na-enwe ihe na-akpọ climate change i chere na ọ bụrụ na mgbe oke ga nye example were candle na mụ ihe ọkụ were something debe n'elu candle ahụ ị ga-afụ na ọ na-akwụ unyu ebe ahụ ka ebe unyu ahụ si apụta unyu ahụ si na dat candle ahụ nọ ebe ahụ wite ọkụ ahụ wite owu ahụ ebe ahụ ka o si apụta so as above so below echekwara na ihe ọ bụla echekọta n'ụwa na ọ bụ ịnwụ ha na nke ahụ aga nwanne oles ma ịma ha about energy esighị ụta ha arụ ọrụ ọ bụ energy does not work that way. That is the same thing with computer nwanne if you are searching something ije na ebe a na-akpọ pornographic site imesịa ya pụọ nwunye gị bịa o jee ebe ahụ jide gị oles ma ịmasị ya kọmputa imechi gị clean up ije sie die ịpụọ ihe ahụ ijere dị ebe ahụ ọ dị die jee cheke ị ga na ha history ị ga-afụ ya na ihe ịsachiri before dị ebe ahụ so ụmụ ibe mmadụ adịghị na-agha onwe ya aghụghọ as long as na those your element those your energy that ike ga aha no that is ọ bụrụ na ịnwụọ ọ bụrụ na ọ gbagote this level ịnọ nwanne ọ na-agbatu quote me right anywhere anytime anywhere nwanne ị na-agbatu eziokwu ka na-agba gị eziokwu niile ị na-agbatu na ọgba nkịta oke ọchịcha ngwere ịchọ ikwere ịchọ ịhapụ ọ bụghị my problem ịchọ ikwere mana ịfụkwana oru echi ịhụ ka agụ na-achụ mgbada n'ime ọhịa atịkwana hei na agụ nke afọ ajọka ya mba ekwukwene maka anọ ebe a na-agwa gị taa ịjụ si mba anaghị agwa gị sị gị na nsọ ala Igbo bụ ihe ga-ama ala Igbo adị mma ịjụ ịpụta echi ịcomplain kwere m the same person ọkwa mmụọ na-agwa gị dịstri echi ka ị pụtakwa na Facebook sị nwanne lisi ihe ị na-ekwu sefụ ọ bụrụ na emeghe nke agaghị eme mana ikwekwe ihe a na-ekwu ngwa gị na the same thing there is judgment na amadi nwanne ọbụmụ kwuru Amadioha ọbụmụ kwuru ya unu chere ihe ahụ God onweghị ihe a na-akpọ Amadioha as God that's why Amadioha never have image onwego image afọrọ akpọrọ Amadioha na-abụghị nka ndị mmadụ na-eme na Facebook enwere ebe ifuru imeji ihe apịrị apị akpọrọ Amadioha before have you ever seen ifụchara ihe apịrị apị ndị ọzọ mana ifuhu nke ekpọrọ Amadioha because ọ judgment ọ sị gị na amadi ụmụ ibe amadi nsọ ala Igbo ga-azọ gị sọsọ nsọ ala ga-azọ gị sọsọ nsọ ala ga-azọ gị anyị ịchọrọ ị na-eme mgbakọ ndị Igbo si na igwe bụ ike of course yes ọ dị mma abụ ebe anyị ga na-agbakọ ebe ọ bụla anyị ga na-agbakọ na-agbasa ozi ya na-ezi ozi ọma na-ekwu ukwe na-abụ abụ maka na ọdatin na-akpọlite mmụọ nọ n'ime mmadụ emotionally because before ị nwere ike ịghọta ihe a na-akọ eweke up the emotion efeed the information ọbanye ịghọtago isi ebe ahụ pụọ ndụ anyị ga-enwe ya mana ọ ihe niile oge na-eru oge nke aha ruo eme ya one after the other kịta godi na anyị mepegodiri heritage center anyị na-enwe onye ọbụla bụdo anọ na ala Igbo nwere ihe ndị nne na nna ya nwetara ụmụ ihe ma oyite ọkụ anụnwa dịka nke ọcha wetara ndị ihe ndị ọzọ dị iche iche ha were ihe gaa na heritage center ndị ndozi ọdịnala Igbo ha jee ebe ahụ jee nye ya all those collection anyị chọsịrị iwere sie debe ebe ahụ maka echi maka ụmụ anyị ihu ite ọkụ a na ndị amụ na Abuja ma ndị amụ na Lagos amaghị ya na-akpọ ọkụ ma eku enwere ihe na-akpọ eku ma nga na-ese ma ọ bụ ma uko all those things anyị ga-enwechi ya na ndozi ọdịnala uko ihe uko ihe eji wee nwee uko ebe a ma ngịga
anyị dowe uko ya edebe ngịga na ya debe ọbụ mma nwe nga na-esi nwe nga na-akpọ nga na-esi nwanne m nwoke okwu osu bụ okwu a class teaching. Agwara m unu si unu na ekwugo okwu osu a too much, so I need was distraction because ihe ọsọkwa gwa ndebe anyị as long as na the mind is not developed ọ gaghị aghọta ihe na-akụ ịghọtago. Now okwu osu a ọ bụ okwu a classroom talk. Ọ bụ a classroom talk because nwanne ọ baghị uru na mmadụ na-akpa mmiri n'okwute. A lower mind can never ever understand ihe a higher mind na-eche. Enweghị no culture on this earth, enweghị any culture nọ n'ụwa develop based on iberibe. Enweghị. So anything ọ bụ na concept enwere any culture, enweghị ọsịkwa bụrụ ma oji ma Yoruba ma Hausa, any concept is based on higher knowledge. Anyone, osu included. So nwee mgbe osu ga-abụrụ ihe achụpụrụ achụpụ, o nwere ihe o meniri, ọ bụ ihe achụpụ, o nwere something. What is the concept of it? Gịnị ka amụ gị na-eme outside? Ịma ọtụ nọ n'ime ihe ọbụla gbasara ahụ mmadụ nọ inside. Why did amụ stay outside? So nwanne ọ bụrụ na itobeghị ịma okwu anaghịzi m like ị na-ekwu na public because why? Ọ ikwusie ya next thing somebody will come and gwa gị ihe ya enweghị iwe, so ọ baghị uru. Ọ bụ okwu classroom ịnọdụ anị akọwara gị these things. Ọkwa na your mind dey develop go enough to understand it ịghọta ya. Ọ bụrụ na your mind dey develop bụ ị gaghị aghọta ya. Okwu ọgbagotere agbagote. Ọ bụ okwu nnukwu. Igbo cosmology dị so deep and simple. Ọ bụrụ na esi na nwata kụziere gị simple abịa n'okenye because every religion nwere opposite. The religion nwere opposite. Now ịbịa na ala Igbo, ndị Igbo ma ekwensu as force, power, ike, power, power. Ịbịa na Christianity ọ bụrụ devil. So ọ bụrụ na develop with Christianity, that means they dismantle your power. Ị naghị aghọta ihe m na-akọ. They dismantle the power because onye ejizi wee mee devil is the power. Then ị nweghịzi any power na kekwe your powers. You lose God the power now. So that is the case. And now the opposite of Christianity na ana Igbo, omenala Igbo na ọdịnala Igbo na nsọala na omenala ntọala. You got to go. So all need to with these things. Any dikwere ibuku ụzọ deformat ya gị, reformat ya gị, wepụ those nonsensical nonsense dị gị n'isi, werezie new information feed ya gị in. Nwanne naturally enwere ihe nchọka ndị baya ma naturally okifuru one sperm baha na womb, baha na akpa nwa na that embryo egg to shut down. Ofu sperm baha na ebe ahụ it will shut down. Nwanne si otachebe uche. If you carry two culture n'isi, you are useless. Or make a useless man forever. Quote me right. That is natural. Spam told you, spam gwara gị sị gị na if you take two spam here, confusion starts. So nobody is doing you anything in this life. Two culture bụ confusion naturally. And if you ọ bụrụ na ịghọtakwa ha no culture, it's like having thousands of understanding. Inwekwa ya n'ụgba. That is why eji akpọ gị jee n'ụlọ ụka desa gị ebe ahụ to secure you. Ụlọ ụka will secure. Ọ ihe na-akpọ ya secure. That's why they tell you to pray every morning. All these things ritual. Pray every morning. Go to morning mass. Go to Sunday. All those things are necessary for mad human being. Enwere bụrụ onye ọbụla ma ihe n'ụwa. Enwere ndị followers. They have to follow till the rest of their life because how can they grow? Their soul is growing. They are in the process of growing. And you must always over our own right to keep these people online. I won't over here. Your society will be in danger and destroyed. That is force moving because open a force na move we move. Ị ga-enwere ihe na-jide ndị force aka na ọ bụ na ọ bụ nwanne ịnọkọta nọ iwere catapult gba onye na-atụ okwute n'ebe juru eju atụkwa na okwute n'ahịa maka okwute metụ onye nke gị kwa ndị Igbo kwuru. Every force ịmaha ndị bụ ndị ịmaha ma ndị kawa ụwa ọfụ ịmaha ma ndị ụwa ochie. So ị ga-enwerịrị system that guide these people. Nwanne ị ga-enwe ya.
ọhịa ka eji ama ndị togoro eto. Ọ bụrụ about country nwanne, forget go about country. Anything in country you can have them anytime, any moment, ma ọ bụrụ ịgba ka esi eme. But first of all, cultivate the mind of your people to live a life of honor. Nature will judge them. Naturally, nature will judge them. Na nke bụ eziokwu, nature ga-judge ha. Nwanne, aka anyị adịghị ọcha, anyị na-eme mpụ na aghụghọ, anyị na-arụ arụrụmana, anyị na-eme ihe dị iche iche. Anyị bịa anyị na-ajọjizi ịgwa aka ndị Igbo na-akọ, hey, nke eme anyị, nke eme anyị. Nwanne, ọsọ gị nọ n'ụwa. Onweghị onye na-eme gị, aka anyị adịghị mma. Nne na Igbo ka ọ dị nwanne. Look at ya na nna ya hapụrụ anyị. Look at our land. Maka na ihe bụ ihere. Ịnọdụ na Igbo na-asị m na onye nọ n'ugwu Awụsa, onye nọ na Abuja mere ana Igbo adịghị mma. Nwanne, ikwu ya ruo m n'ihu aja m n'isi n'ọnụ. Ikwu datin ruo m na agwa aja m n'isi n'ọnụ. Kedu ụdị nonsense bụ ya? Nsọ ala Igbo nwanne, ị na-asọ ala Igbo anyị mmebe nsọ ala, nwee ụlọ nkụzi ebe anyị na-agbasa ozi na ala Igbo, nwee okwu, because okwu ahụ ụnụ fụrụ ebe ahụ abụghị ihe ahụ m chere. Maka na ọnwụ mgbe kpirigidi nkụ nji ajọji, that's why ndị a na-egbu ọrụ, a na-egbu ọkụkọ. Biko ha mara ihe a na-eme. Ọkwa ndị ụka sị gị, nna gbaghara ha n'ihi na ha amaghị ihe ha na-eme. Ihe a bụrụ okwu Chukwu, ihe a bụ okwu nkịtị. Gbaghara ha n'ihi na ha amaghị ihe ha na-eme. Nna gị rụrụ chọọchị a na-akpọ okwu mgbe nna mere kata, mgbe nna narị kịta now inwego ego rụọ mansion, but to this church you cannot rebuild. Ị na-agwa m na ị ga-aga na mansion ga nwee peace. Nwanne, okwo is church. Kedu ihe ji anyị arụ na this church? Ndị si ndị ọrụ anụ achụpụ ha ebe a, tiere azụzụ pụọ, come get from here. Build all this temple, mansion. Anyị eje ebe ha nọkọrọ na-agbasa ozi, na-enwere obi aṅụrị. Our ancestors will be happy because a ga-asị na yes, this is my children. Ije ebe ahụ egbusi ọbara teti na-ekwugheri. Nna, that place of judgment is house of God. Is called a place of judgment. Is what okwo means. You got to go. Ọ bụ ihe okwo pụtara, okwo play ọwụ na ụka, etu esi wee nwee ụlọ ụka. Anyị kwesịgoro ịrụ okwo mansion. The same thing with ọkwa ọjị, mana ọkwa ọjị was movable one, nke iji aka, nke iji apụ ọ mobile, ọkwa ọjị mobile. Ma ọ the same thing ọkwa na okwo bụ ofu ihe, mana nke a was nke dị fix. You got to go one fix, one adịghị fix. You got to. So anyị ga-arụgharị ya, ndozi ọdịnala ga-arụ ụlọ nsọ ala nke anyị, okwu anyị pịa n'enu ekwebe ha, okwu arụsị ahụ pịa, rụpụ ya, rụsịa ya ọma ezigbo mma, na-ashine anyị na-agbasa ozi ọma ebe ahụ ụka. Anyị ma ihe bụ arụsị, mara ihe bụ okwu, ndị anaghị akọgharị nwee osu ebe ahụ fada. Ọ bụghị onye ahụ na-akọwa osu mmadụ nonsense. Osu nwere ihe eji wee sị na a sị na ha nọ outside, they always meet, always cosmology, always mythology ka osu ji wee nọ outside. Ọ bụghị na a na outside. Kedu ihe mere ndị Igbo ji akpọrọ nwa ha kpọjọ odibo? Ọ bụ a concept. Yes, maka asị na onye fere eze ka eze na-eru. Ọ ihe a na-achọ ịgwa ndị mmadụ, ọ bụ maka ndị ọcha bịara Afrịka bụrụ mmadụ na no. Anyị na-ekwu maka onye fere eze because ohu is servant. What is servant? Onye ka ọ na-asa ahụ? Ndị Igbo na-eje agba bọị, na ahụ ya. Ka ihe ndị Igbo na-agbara bọị. Ihe ahụ concept ọ dị ise. Ịkọ ugbo n'anya ntọala Igbo n'ụlọ, because every ezinụlọ ọbụla, ụlọ every house nwere same ntọala ahụ. Otu ahụ isi nwee ntọala na general, ibekwa n'ụlọ n'ime ụlọ mmadụ ọ dị, ibe na agriculture now, ibe na ụlọ mmadụ now, agriculture will the first, second one bụ ịzụ ahịa, third one bụ ịbụ ọga, fourth one bụ ịbụ odibo, fifth one eduogo ụlọ. All the same thing bụkwa ama osu, osu, ohu na agwụ. These things will concept of life. Ụmụ ibe, ọ ya mere ndị Igbo ji aka ugbo, ya mere ndị Igbo ji azụ ahịa, ya mere ndị Igbo ji agba ọga, ya mere ndị Igbo ji agba bọyị, ya mere eji edu ha edu. Nwanne, ọwụ na ime ha ọfụma na nọmba 4, ọ gaghị edu ha edu. Ọwụ na ime ha ọfụma nọmba 4, ọ nọmba 4 anụ nkwọ na-ebu mmadụ judgment. Ọbịa onye nwa ga-eburu gị bu na aga ebe anyị aja ọjị gị. Ọ ga-ebujere gị onye ga-aja ọjị gị, ọgwụ ọ ga-ezigbo ibe ebe ahụ.
ọwụ na-eme ha ọfụma. So ụmụ ibe na-aghọta na ihe a na-akọ ebe a dị ezigbo mkpa maka ịchọ ịpụ ndụ. Ịchọ ịpụ ndụ ọwụ ndozi ọdịnala ga-eme gị ịpụọ ndụ, ma ị chọkwara maka ọsọ isoro ndị ọjọọ ndị furu efu na-aga nwanne. Ọwụ na ịchọ ịpụ ndụ n'ụwa chọwa ndị ma ihe. Ị chọrọ ịpụ ndụ tapụkwa ndị ọjọọ ndị abụrụ ọnụ. Hapụ ndị abụrụ ọnụ, they will always, because onye ahụ aka ya adịghị ọcha. Onye a bụ onye abụrụ ọnụ already. Ịghọtago? Ọ bụrụ na ọ chọghị ịpụ ndụ, esokwene ndị sụrụ oyibo si kekasị wee sụọ oyibo a. Ọ sị people you associate with will decide your destiny. And eziokwu, people ndị na-eso ọha wee decide your destiny, life and direct. So ọwụ na ị chọrọ ịpụ ndụ na kịta ndụ kịta Igbo, ana Igbo ịdị mma sọsọ ndozi ọdịnala. Nna gwụ nke bụ eziokwu. Kọ nsọ ala. Ana Igbo ịdị mma obezi ọrụ nsọ ala. Nwanne m ịchọrọ m ịchọghị, that is it. Ọkụ otu a ka ọ dị. Otu a life and direct onwekweghị ụzọ ọzọ, because there is no other way. Ị nwere ike, that is because of life otu a life ọdịnala. Ị nwere ike ịkpatasị ego dị n'ụwa. That is not the case. That is not the case. The money is nothing. You can use it for physical living, of course, yes, but your soul nwere ihe o nwere ime with obi gị, because anytime any moment ị nwere ike ịpụ ara, ị nwere ike ịdị sick, anything can happen to you as a human being. Ọ bụrụ maka ego. So nwanne, ị nwere ike ị na-ata ahụhụ n'ụwa, isiri nweghị ihe mere na-ata ahụhụ. Nwanne ke maka ụwa mbụ, ke maka ụwa mbụ. Kịta bụ oge ndị Igbo nsọ ala. Anyị ga-arụ okwu nsọ ala mpaghara ala Igbo niile mbọsị Satọde ọ mbọsị ụka, mbọsị na-aba anyị echuzuo mbọsị anyị ga na-edebe iwu ala Igbo ahụ. That day ahụ ruo ana anyị eje ebe ahụ buru otito, buru ekene, bujere ekekere ụwa, kene ndị ọkpụ na ndị egede. Enwere ihe ndị Igbo na-akpọsala aka, anyị aka na-emesala aka. Ụnụ amara enwere social order n'ala Igbo a na-akpọ ogbenye, ndị ogbenye enyere aka. Do you know that? Ụnụ amara enwere ihe ndị Igbo na-akpọ ndị ogbenye enyere aka, na ya enweghị ogbenye na be anyị. Ndị mgbadịsị ogbenye ụpọ ogbenye, ndị nọ under social, ndị na-eri social. Ndị Igbo before nwa bekee eribe social, anyị nwere enyebego social before ndị nwa bekee kwuo maka social. Charity bụ anyị nwa na-eme ya ọrụ mbada iwe. We did. Ndị mmadụ kọrọ nonsense bịa, anyị nwa ji aka anyị mebiere onwe anyị obodo, because isi na asị na ndị ga-ekwu against ndozi ọdịnala bụkwa ndị Igbo. Go and do your own research. Gaa cheke ye. Go and do your own research. Na ọ bụ ndị ga-asị ka ndozi ọdịnala mechie ọka ọ na mba bụ ndị onye Igbo, and onye ọbụla kwurie ada Igbo ga-achụpụ ya. Onye ọbụla kwurie ihe anyị bụ abịa nwanne, atomic akaghị ya. Atomic akaghị ya because ọ bụ mmụọ izizi nwaanyị Igbo. Ọ bụ nyama bụ onye na-ebe a na-ekwu okwu ata. Ndị izizi ndị mbụ ọkwa ha ndị ọrụ anụ bịara ụnyaahụ. Ndị mbụ, if I tell you the information on ndozi ọdịnala, ị gaghị cannot believe it. Ị ga-asa ha ka isi mara ya. Ị ga-ajụ how kedu ka isi mara destiny, because ị nweghị ike bụkọ onwe ha akwụkwọ dị n'ime. You can never see any book inside. Ị gaghị afụ ya. Then ka isi ọ wụzie na no just like that. How do we know? Ọ dịghị easy like that. Ọ dịghị easy like that. So onye ọbụla crossrụ line na ndozi ọdịnala, ọ ga-afụ ihe o mere onwe ya. Ọ ga-afụ ihe o mere onwe ya. You got to go. So ndị asị were nke Chukwu nye Chukwu, were nke Siza nye Siza. Nwanne ọ bụrụ na ị chọbaghị ịpụ ndụ, si ebe a pụọ. Anyị gbachọrọ ịpụ ndụ, anyị gwagburu ndị nsọ ala. Ana m agwa ya onye ọbụla m fụrụ n'ụzọ, nwanne ejekwuru ụka taa, nsị a onye nsọ ala. Ọ sị gịnị? Nsị a nwanne ị naghị anụ, ị na-anụ, ị bụghị onye Igbo. Ọ sị ya bụ onye Igbo, nsị maghị ewu nsọ. Ala bụ ụwa bụ ala. Ụwa the earth ala. Ọ bụghị sọsọ one village. Ije na village asị ya anaghị anụ nwaanyị bụọ ma nwaanyị ịtọ. Mba. Nsọ ala bụ iso ụzọ, because ebe ọ bụla ị nọ n'ụwa, there is one energy, one sun, one moon, one star. Nwanne, that temple which is the body nwere nsọ. O nwere ihe ọ na-asọ asọ, nwere ihe ọ naghị asọ asọ. All that thing ka anyị na-ekwu maka nsọ ala. Ọ bụghị iruo na bụ na ọ bụrụ na asị na ndị anaghị egbu efi, ndị obodo anaghị egbu ewi, ha bụ ndị uru agụ, ha anaghị egbu agụ.
nke ahụ ahụhụ nsọ ala, nke ahụ ihe ha na-eme n'ọdịbendị nke ahụ ọdịbendị iji ebe ahụ eme ka iji ebe ahụ ekwanyere ha ugwu ịghọtago iji ebe ahụ ekwanyere ha ugwu ọ bụ ka ha si eme na be ha mana ọ bụghị ya bụ nsọ ala ọ bụkwa ya bụ nsọ ala imesi na ana m eme nsọ ala bikos anyị anaghị egbu oke anyị anaghị egbu eke mba nke ahụ bụ enwe ebe eke ya eme ọkụrụ ọzọ ha taa ya kwa ịnwa ndị Igbo anyị anaghị egbu eke na vileji anyị mana e nwere onye ga-eme eke ha onwe ebe eke ha ga-eme ọsọrọ isi ruo ha anyụọ ya anya ọkwa ụnụ ma so onye maka anyị na-ekwu so ọ ka mma na ụnụ ma ihe wụ nsọ ala akwụkwọ anyị ga-apụta akwụkwọ ka nkụ ụmụ ibe jos nwere na anyị ndidi bikos ihe anyị na-eme ka nkụ anyị ka nkụ ma nsọ ala anyị ga-enwe ya enwe anyị ga-enwe ya enwe ndị otu anyị kwe n'ihe otu kwuru na anyị anaghị anụ na ego ya kwe hụrụ akwụkwọ a jide jiri pụọ ndụ ị chọrọ ịmara onwe gị ị chọrọ ịmebe chukwu gị nọ ị chọrọ ịmebe chukwu gị na-ekwe ebe ọ dị enweghị onye gbara afọ ọnụ n'elu na-ene gị na-abịa judge gị no the judgment is within the judgment is within so that iji ime omume ọ ga-asị gị nwanne ihe ị na-eme adịkwa ha mma ị ga-anụkwa ya ọ ya agwa gị ya n'ime mmụọ isi mba ịkachie ntị jee mee ya imechaa ya ibute echi nna nwanne mana ọ gwara gị agwa ọ gwara gị sị gị don't do this thing na ya sị na ịnụ ya kedu onye ga-asị na ya bụ onye Igbo ya anụbeghị ndozi ọdịnala na-achị ha warning si ha you will judge na you are under judgment ọ ga-akpọ m iyi so ị na-achọ ịgwa m na ihe niile na-eme m na-asị m n'aka ọ ya agwa gị ọ ya asị m so nọ ntị na-achọ ịgwa m na ihe a na-eme m na-asị m n'aka ọ chọọ dị take any blame you don't want to take any blame or a victim na how can you be a victim where you believe in God kedu ka ị ga-esi abụ a victim where you believe in God where is your God then na that means you are confused human being then you confused ị gaghị believe in God ị bakwa na-ekpe ekpere si God help me this man is killing me help me your God ntị ochiri ka okpuru isi that God is not worthy to be worshipped. The God is not worthy to be worshipped. That God onye ọbụla nwere ike isi na ya kwere na Chukwu ọnọdụ na condition ọ dịghị mma and believe no fault ya fault onye ka ọ bụ who is to blame ọ bụ na ndị mmadụ anaghị eche uche ndị mmadụ anaghị ama ka esi eche uche nwanne kedu ka mmadụ ga-esi apụta n'ụwa ọ na-ata ahụhụ tinye ya kwere na Chukwu ikwe na Chukwu ị na-ata ahụhụ and they believe na under judgment of ihe ọjọọ i mere isi mba na that means aghọta m ihe na I don't understand you even you don't even understand yourself ịghọta ihe na-akọ because ọ bụrụ ịghọta ihe na-akọ i believe na Chukwu ekwe m na Chukwu ikwe na Chukwu nsogbu adị oke na ikwe na Chukwu and the chọrọ this thing nweghị ya kezikwenu what is the essence of the Chukwu ikwere na ya ke the essence of the Chukwu ikwere na ya o nweghị isi na ị na-ayọ Chukwu si anya gị something nna nwanne ọ bụrụ na ịgasị ahịa ndị Igbo na-atụ ịgasị ahịa bata zosi ahịa bata inwe ya na-akpọ uru onwe ya na-akpọ mmadụ iri uru iri gen onwe mgbe ị na-eme zosi ahịa inwe ya na-akpọ ọghọm ọnwa ihe na-akpọ ọghọm ị naghị akpọ nna ndị mụrụ anụkwu Igbo ebe a enwere ihe na-akpọ ọghọm ịzụrụ ahịa ghọọ gị so ahịa ghọrọ gị esighị na ịzụrụ ahịa ghọọ gị nọ ahịa ọ na-aghọ mmadụ ọtọmatik biko n'ala Igbo ifunugo onye si ahịa ghọrọ ya mana ọzụ ha ahịa ịnọkọta nnọọ ahịa aghọ gị ịzụ ha ahịa aghọ gị nna kedu ka ndị isi ojii si eche uche aghọta m ihe ọjọọ na-eme gị ihe ị na-ala ike n'ụwa na-eme gị and ịzụ ha ahịa how come enweghị ihe ịzụrụ ihe ọjọọ na-eme gị agwara m ndị be anyị before agwara m ha si ha na look the place esi wee weta the concept of above and below na ana Igbo ka esi nwee ya ọ bụ ana Igbo ka esi nweta ya so Igbo ụrụ na-anụ maka ya ọ bụ nyanwa ka a na-ekwu ọ bụ Igbo ka m na-agwa ụnụ ihe because ọwụ ngụnwa ịnọ under that thing na-agwa gị under siege ịnọ under siege ịnọ under siege because nwata nkịta anaghị atọ ọgbụ anya bara ya n'onu
nkịta anaghị atọ ọkpọ ya as long as ị na-aza dị afa, because we are selected ones to name this name. You got to go. So ka we nwee inwe foundation to begin the journey towards destination, towards above. You got to go. Anyị descend go ka anyị wee rigo. Anyị ka anyị nọ anyị ebe a na-agwọ mmadụ ịba, ọ bụ ndị lozu aha a justify ọnwa ga-agbago. Ndị eme justify here ga-agbago. You got to go. So anyị nọ na foundation, the basic foundation. Mana some of you people amaro were Igbo tufuo. Asị na ha hụ ndị Igbo, some ha hụ ndị Israel, some ha hụ ndị Nigeria, some ha hụ ndị ebe nwa. Nwanne ijighị lada ị na-achị, ijighị lada ijighị eriri. Ị na-eche ebe arịa onye chọrọ iri enu ojighị lada ojighị eriri, aka adịghị ya mma. Elee nga isi arị ma ọ bụrụ ndị be anya sị nwanne elee na isi arị, elee na isi arị ijighị lada ijighị eriri, elee na isi arị. Na anyị bara n'onwe anyị nna nwanne ka anyị bara n'onwe anyị uru na ihe nke ọgbakọ aka, ihe nke ọgbakọ aka. Afụbeghị m onye zụrụ ahịa mbụ si na ahịa ghọrọ ya na ọzụghụzi ahịa. Nwanne ịzụọ ahịa ghọ gị, ọ bụ nga ịzụrụ ahịa kwa nga ịzụrụ ahịa, ọ mụ zụrụ ahịa aghọm. Mana ahụzi m nke anyị nwere ọghọm asị anyị azụghị ahịa. Anyị nọba anyị one day nwa bekee si obodo oyibo bịa nnọọ hie kụsasị everybody bukọrọ ihe niile. Chukwu anyị na-ene anyị, Chukwu anyị gbachi anyị nkịtị, enweghị ihe anyị mere Chukwu anyị na-adị n'udo. Ndị a si ebe ha si bịa gbuo anyị bukọrọ ihe anyị niile. That means were Chukwu aha ga-atụfuo. Nwanne were Chukwu aha ga-atụfuo nwehuru ọbara. Ichefuo na Chukwu nwere ike ichenji onwe eto nwa bekee bịa gwọọ gị ịba. Don't you think so? Ịma ha na Chukwu nwere ike ịghọ Buhari bịa gwọọ gị ịba. Ịma ha na Chukwu nwere ike ịghọ nwa ofe akụ onye ofe mmanụ bịa gwọọ gị ịba. Then when the concept of your Chukwu, understanding of your Chukwu, what is it? Ị na-ekwu Chukwu nọ ebe onye bụ Chukwu nọ ebe niile. Chukwu nọ ebe niile, okay. Mana Chukwu enweghịzi ike ịghọzi onye gala bịa gwọọ gị ịba, mba. Onweghị ihe mere nnọọ ịnọkọtara nnọọ one body. Onye anụnwa n'ebe a o nwere Chukwu amakwa onye ọ bụ? Chukwu amakwa mgbe ọ na-abịa? Ịnọ n'ụlọ ụka na-efere Jizọs ji jaa ya mma ndị boko apụta gbara everybody tọ naanị. Jizọs ọ na-arahụ ụra? Ọma ha na ndị agha na-abịa ka ọ gwụ na ndị a na-abịakwa. O nweghị ike even stop all their gun self to shoot. O nweghị ike ịkwụsị egbe ha ka ọ ghara ịgba. Mba, agba dị egbe anwụọ, ofu onye nara free ọnwa pụta ọtị nna nwanne. Yes, you have been judged. Ịghọtago? A judge go gị. Mana a judge gị a judge, you have to know. Ihe nna-achọ ịgwa gị bụ na all those things na-eme n'ụwa ka ịghọta. Nwanne, there is no how any element will pass transformation without fire. Even without fire, no way. Onweghị is impossible. Onweghị ebe ọ na-eme. Every element for transformation you must pass through fire. Only fire purify. Only fire can purify you. Simple as ABCD. So ndozi ordinary is a fire movement. The only purification nsọ ala Igbo na this generation. Ọ bụ nsọ ala ka anyị na-eme. Ọ will purify movement ka anyị nọ. Ọ bụ ndozi ordinary Igbo. Religious reform. Anyị abụghịkwa ndị ọdịnala. Anyị wụ ndị ndozi ọdịnala. Anyị ma wụ ndị nsọ ala. Ndị chọrọ iwebatakwa Igbo heritage kwa. Ka Igbo heritage kwa kwesịrị. Heritage wụ the inheritance from our ancestors. The inheritance from our ancestors. Or ihe anyị chọrọ recover. Everything included. Onye chọrọ ikwe okwere, onye achọghị ikwe ọ hapụ. Onye mara asụ ọ sụọ n'ikwe, onye amaghị asụ ya sụọ n'ala. Anyị ga-ewetebe okwu anyị n'okwu njedebe taa. Biko ụmụ ibe, anyị ga-amụnụ ka esi aga ọjị, mụọ na ihe bụ ọjị, mụọ ka esi aga ose ọjị, mara na ihe bụ ose ọjị, mara na ihe bụ ọkwa ọjị, na onye ọbụla wee ndị ọdịnala ga-enwe ya na be ka ọ rụsị mbọ mmadụ bata na be gị, i were kwa ya.
ka ọ mara na onye a wee ndozi ọdịnala. Mbịagoro ibe gị buzo bupụtara m ya ibupụta edosa na tebụl ama m na onye a wee onye ndozi ọdịnala, maka na anyị bịara ndozi ejekwere n'ime ahịa goro na anyị ga-achọ onye otu anyị n'ime anyị, onye ga na-eme ya na-ebutere anyị onye aka ya dị ọcha, onye aka ya ruru unyu. ije were gote ihe ndị aka ha ruru unyu, kedu ka esi were efe jọrọ njọ je tinye n'ime akwa dị ọcha? Mba, anaghị eme otu ahụ eme. Onye otu anyị ga-eme ya, onye aka ya dị ọcha gụchagoro protocol, yes si yes n'ihe ekwego n'ihe otu kwuru, ya adịghị ọcha n'ime mmụọ na eziokwu, o wepụtara anyị ọkwa ọjị anyị wewere mmụọ agaghị ewere ọjị m dị nsọ tinye na osisi rụrụ arụ tụfu ya kwa ọgwụ olekwe. Mba, ọrụ ọgwụ olekwe, aga m ewere ọjị m dị nsọ tinye n'ọkwa dị ọcha, ọgwụ ha ọcha nke anyị, ọcha nke ha ofeki. So ụmụ ibe, ọ ga-adịrị ụnụ na mma ka anyị jekwana mee ihe ọzọ. Anyị na-ewetara ụnụ ozi mbọ Satọde ọbụla 4 PM, kama na mgbe ọbụla ndị free ana m apụtakwa ka mụ na ụmụnne m kwuo, because ọ na-eme nnọdụ otu ama ekwute ihe with them, ọ na-enwe ka ọ na-esi eme m n'obi, na-adị m ka ịmago na ofu onye ewu na-achị, onye na-achị nna ma ewu ya, ofu ewu efuo mfu atụrụ ya, ọ ga-ahapụgori ndị ọzọ chọọ chọwa dị atụrụ aha furu efu, si na nwanne ofu atụrụ nwanne nwe atụrụ efuru ebe eni. So biko na ụmụ ibe, ọ ga-adịrị anyị na mma. Nwa bụ ndị ndozi ọdịnala, onye ọbụla kwere na ndozi ọdịnala ọ ga-adịrị ya na mma. Ọfọ na-agọrọ onye ọbụla bụ onye ndozi ọdịnala every day by day. Ọfọ na-agọrọ ndị ndozi ọdịnala bụ onye ọbụla bụ onye ndozi ọdịnala na ọ gaghị afụ ihe ọjọọ, ma ọ kwara aka ya dị ọcha o, ọkwa onye aka ya dị ọcha o, nwanne ọkwa na aka ga adịghị ọcha, ihe na-ewugwa ọgakwa here, ihe na-ekpe agakwa here. Ma ọ bụrụ na aka gị dị ọcha, ọ ga-adịrị gị na mma. Ihe ọ bụla ị chere n'obi gị bụ ezigbo ihe, ọ ga-emere gị, maka na onye enweghị ihe obu enweghị ihe ọ na-akwafu. Igbo, ndị niile wụ Igbo kwere na Igbo na-eme Igbo, ihe ha ji wee were Igbo agaghị akọ ha. Ọkwa ndị Igbo fake na-ama ihe bụ Igbo, ọkwa ndị ma ihe bụ Igbo, ọkwa na ọ bụghị onye ọbụla na-ama ihe n'ụwa, mana enwe ndị na-agaghị ama, ha chọọ ka ha mara. Ọ ebe ahụ ka esi ama onye ma ihe, a na-asị na amamihe. So ụtọ ahụ ka esi eme n'ụwa, ka esikwa eme n'eluigwe. Onye ọbụla kwere ebe ekwerego n'eluigwe, onye ọbụla atọpụtara ebe atọpụghị n'eluigwe, onye ọbụla ekedoro ebe ekedoghị n'eluigwe. Ebe agbụ si, ndị ka ndị banyị na-akpọ ya agbụ, ebe agbụ si ụnụ afụ ya ha na-akpọ na eru uru, ịma na eru uru ha na-adị n'igwurube, ya na-akpọ ya pilgrimage. Igwurube ahụ ụnụ na-afụ eru uru, ọgbọ eru uru ahụ ọ pilgrimage. So ebe ahụ ka agbụ si, nwanne ị na-aga pilgrimage, ọ ya ka eji weri ụnụ white asị ụnụ na-aga pilgrimage na Mecca na Israel. Mba, enweghị pilgrimage, ọgbakọ a na-ekwu pilgrimage, uche anyị ga-enwe nke anyị. Ije pilgrimage etinye gị amamihe n'ime isi gị, i wee si ebe ha soro ibe gị, ha na-arị soro ha na-arị, ọ ha na-arị arị na-ada ada. Nke ahụ abụmọnụ dodere ụnụ ụmụ ibe.